nna m ndewo. Daalụ winne. Biko na mbido ka anyị matụnụ onye Igbo, matụnụ aha gị maka ndị na-amụrụ onye Igbo. Ọ dị mma. Abụ m onye isi nchụaja, bụrụ onye ọrụ ọdịnala Udibia. Aha m bụ Ogbuefi Ezugonahụ. Ọ bụ eji mara m. Abụ m onye ọgwụ n'Enugu steeti. Ebi m Umusiome Mkpọ. Daalụ winne nna m ukwu. Biko nna m netufughị oge ịma na Igbowood TV bụ onye pụtara ife maka nkọwa na ime ka ndị mmadụ mara ọtụtụ ihe gbasara omenala ndị Igbo na ọdịnala ndị Igbo n'ebe o si gbata n'ihe niile dị iche iche gbasara ihe ndị Igbo na-eme ma nke ha kwesịrị ime ma nke ebe esi nada emeti ya. Anyị wee bịa na nke gị tata sị ka anyị mara, ka anyị jụta gị ụfọdụ ife dị ka o si wee dị ebe ndị Igbo si eri mperi ma ebe kwesịrị ime ihe ka ọ dị mma. Ajụjụ anyị tata wee bụrụ na anyị chọọ ka anyị mara nna m biko ihe a na-enye ndị mmadụ nsogbu nnekwu. Anyị wee sị ka anyị bịa jụọ gị ihe a na-asị na mmadụ nwee di mmiri ma ọ bụ na mmadụ nwee nwunye mmiri, ọ nwee ihe dị otu a, ọ nwee ihe dị ka ihe dị otu a, ọ dị ka ọ na ọ dịrọ? Daalụ nna m. Ị jụrụ ọfụma. Ya bụ na onye maalụ nne ya amalụgo ndị ichie. Apụta m ụwa wee nọkwasị n'ọrụ dibịa, malụ na ibe anyị na-ekwu kịta bụ ibe na-enye nnukwu nsogbu. Onye na-achọpụtara mgbe nke ebido nyebe nsogbu, ọ sịrị na nwanne nna ya ekechie enyi, ọ sị na ọyị agwọli ọgwụ, ọ sị na enwere ndị amoosu na-eme ya. Di mmiri ma nwunye mmiri ọ dị adị, maka na emele enu emele ana na ebe mmadụ niile si bịa ụwa anụnwa bụ na mmiri. Di mmiri dị, nwunye mmiri dịkwa, ọgbanje mmiri dị. Nna m bụ ndị lụrụ ọrụ anụnwa wee raara anyị ka ọ gbadoro m ibe niile ọfụma. Mụ nwa abanyekwu n'ọrụ a fụkwuo onye ọfụma, maka enwe onye nwa agbọghọ enwe ike dute kịta asị na di na-abịa arụ ọnụnụ, di nke abịa emegide ka emesi ibe dị na ya ọ kwụsị. Ọ dị ime nsogbu agbabi ya agba, anọkata ime nwa mafụsa afụkwuzi na ụfọdụ echikwanụ ntị na enwere ebe ọ bụ odunata onye nwa na be di ya, bụrụ ofu esemokwu tụ ya. Ibe di mmiri na-emerigari nne otu a ka nwunye mmiri dịkwa. Na onye na-amatara ya mgbe ụfọdụ na-enye nsogbu, ije chọba ive n'ebe ive na-adịrọ, kuwe na onye nke anụnwa jebe ekpere dị iche na onye aba amoosu na-atagbu gị. Nọ ive nna ya metara, jide ofu alụsị dị na be nna ha tikpọba, si nọ ive na alụsị inu na-ewuchi ọbadụrụ ọgụ. Ma alụsị inu dịbụ eri nna gị nna nna gị ba, alụsị inu egburo gị wee luo n'ite obulu mmadụ kpataba ego. Alụsị inu wee matazi ya na ịma mụta nwa ma a mụrụ gị amụ na ngwuru. Amoosu inu ume na ịmụrụ nwa na be nna ya mere amụọ gị nwa ma okwezi gị mụọ nwa nke gị. Mgbe ị nedara olu anya na ịbụ na ihe mmadụ kwetara mgbe o ji abịa ụwa, jee kwuo ụgwọ iji ka ị nwere onwe gị na mmadụ na-agbọ na-ese okwu ọ na-adịrọ na mma gaa na-edozi okwu na ibe dị na mmiri dị ya. Ka jidegodi otu a. Nna m daalụ nne. Daalụ nnọọ na nkọwa gị amaka. Biko na-etufughị oge, kedu ka mmadụ ga-esi ma na di mmiri ma ọ na nwunye mmiri na-enye nsogbu? Ka ife oge na ife ọ ga-abụ na ife ga-abụ na-eme o wee sị na ọ dị mmiri na-eme m ife a na ọ nwunye mmiri. Daalụ nna m. Enwere ebe fa si ezobe mmadụ onwe fa. Ọ bụrụ na ibido buli na gboo na-ekwu na enwere ife na-eme, enwere ife bụ God forbid anwụ nọ. Ibido na gboo na-eshi ngọ kpatara na asị na ọ bụ n'elu oke osimiri ka atọrọ ntọ na anụ nke Jehova niile nke usu nke ndị agha. Ma arịba ajọ omume mmadụ ama enweghị eguzo n'iru nna. Ibe ji mmadụ ji amata mgbe ụfọdụ na di mmiri na-enye nsogbu bụ nwaanyị. Ụfọdụ na-afụ onwe ha n'elu oke osimiri,
ụfọdụ na-enwe mmekọ nwoke na nwaanyị na nlọ, ụfọdụ na-aya ọya dịgasị ije ụlọ ọgwụ asị na afọ nka, ije ụlọ ọgwụ asị na enwere ebe afọ ọya ebe a mmadụ na-esi nyobezi ibi enyo na ọ dị ka ọgwụ ka a na-eme. Ma ọ bụrụ na onye anaghị esi mmiri ngọ, ọ ga na-afụkwu ya, ọ nọrọgodu so ya kịta anụ, ọ ga na-afụkwu ya n'anya na enwe mbọsị o nwere ike ọfụ ka ya ku nwa na nlọ ma ọ dịrị ime, enwe mbọsị ọ afụ onwe ya na ya dị ime ma ọ nụrụ di ma ọ dịkwuru ime, enwe mbọsị o nwere ka ọfụ onwe ya n'ime etiti orimiri ọ na-amarụ mmiri ahụ ebe ọ dị, mmiri nwee ike akụwa niile maka o si pụta na mmiri ọ marọ. Mgbe o jere ịkọlụ ndị akọlasị ya na-ekwe nso na ya ga-eje deliverance, ha tukwu na-ene gị, ma mgbe iji mechi ibe niile enye gị nyegasị anyị usoro ihe eji mma na ibe dị otu a na-eme gị si na ịmarọzi mgbe fabịa nke na-adịrọ mma na onye ọ na-eme ma na ọ na-eme ya, kama na nkachi ọnụ bụ ka adị nwụọ na ya na-eje ụka na-emego deliverance na-achụgo ajọ mmụọ anwa. Mgbe olu na omume onye ajọ, onweghị onye dị n'ụwa karịrị ajọ mmụọ ya chụnwa ajọ mmụọ. Onye ka mmadụ bụ ịchụ ajọ mmụọ? Mmụọ na-enye gị iwu, mmụọ na-achị gị achị ka isi na ihe achụ, mmụọ chukwu na onwe ya na-achụ nwụrọ ka ị na-eje ịchụ. Ya dị mkpa bụ na ije eje setụlụ anya bụ mmụọ nye oke ọchalị gị, ma isi na ọga ije onye ka ị bụ, gịnị ka ikpere onye ọ na-oyi ekpenwu ka chukwu ga Jesu ka ebe ọ na-ekpe iwe eji wee chụ nwa ajọ mmụọ, onye nyere ike nke a? Na onye ndị mmiri na-enye nsogbu, mana ndị mmiri na-enye nsogbu isetụlụ aha ihe niile akwụla ọtọ gaa. Ụfọdụ asị na ha alụgo ọlụ mmiri 1 million times, na ha alụgo ọlụ mmiri lụọ ebe a na-enwe ihe dịka ya. Ọ dị ọya na-eme ndị ụfọdụ asị ka mgbe alụbara onye ọlụ mmiri gịnị ka emere, alụtara ya na ndị dibịa na-aghọliva, pastọ na-aghọliva. Mana enwere ibe dị bụ ọdịbendị nke a bụ ma onye Enugu steeti, ọ bụrụ na mmiri na-enye m nsogbu njewe na mmiri ndị Mkpọ, asị after all na mmiri niile bụ ofu, ma asị mmadụ arịba n'aja na nnukwu oke osimiri ka ọ bụ mba. Ọ bụrụ na ịma ha mmiri nke gị nwa, mmiri isi na ya bụ mmiri nke gị nwa, dịka ọ bụrụ na nwaanyị ji ịnụ di kịta anụ nwa akwa ebe a eje mee ibe nwaanyị bụ na be nne ya, ụmụnna ya ekeli nwaanyị, ụmụnna ya gọọrịa ọfọ, ọha nwaanyị ya ngwaje nke ọma, nwaanyị anọ na mba wee nụọ di wee gbaa nkwụ nwaanyị na mba, a na-eme ya eme. Ejewe ije kwu ngọ nwaanyị, ọ na be nne ya ka ejekwughachi ngo na ibe anyị fụ na ya fụwazi otu a ka ọ dị. Onye chọọ ịlụ ọlụ mmiri ya na aba be nne ya. Ọ bụrụ na ajụta mmiri ya na ya na-abụ nọ na be nne ya, mmiri bụ mmiri ya na-enye nsogbu anwa, ejụbazie ma mmiri ya nwee ike pụtanwu na mba bịa bụrụ oke, ọ sị na ya bịanwu mba, ị chọba mmiri ya na ya na-abụghị alụnwụ na mba. Onye kpata na ịkụdoro ana, enwe ndị ọlụ mmiri ha bụ oge ụtụtụ, enwe ọlụ mmiri ha bụ oge ehihie, enwe ndị nke ha bụ oge mgbede. Ma ọ bụrụ na iwere onye nke mgbede jee lụọ n'ụtụtụ ọmaga, iwere onye nke ụtụtụ lụọ n'ehihie ọmaga, ihe achọpụta nata kedu amani mmiri ya ji chọọ ka onye abịa mgbe ha ya ekpe udo. Maka otu anyị dị na mmadụ ga-adị na mmiri, enwe ndị iwe ọkụ dị na mmiri, enwe ndị na-eji ọgụ nọ na mmiri, enwe ndị obi udo nọ na mmiri. Otu anyị bụ mmadụ dị otu a ka mmiri dịkwa, kpata na mmiri a na-eri ihe mmadụ ka ọfụna, mana isi gidie ngọ sigide ngọ, mmiri ụmụaka enwe ike ikulu na gọta, nwere ike iburu okenye budaga anyị. Mgbe e mere ajụwa gịnị kpatara ya na akwa ụdị a, ọkwa otu a ka a si na-afụta ya na onye nwe ntị ọnụ, na enwezikwa ife ọzọ na jụọ m gbalị unu ghalị nke m makwalụ nke ọrụ unu. Daalụ nna m ukwu. Na mmechi na nke a dị na nke gbasara mmiri, kedu gịnị mere mmadụ nwere ike ije lụọ ọrụ mmiri ọma ndị ire ka ofu ihe ma ihe na-abụ nwee ike ịkpata ihe dị otu a, maka mmadụ na-abụ na ịtọ na ịnọ nwere ike inwe nsogbu dị otu a? Biko nna agbatagoro ya okwu. Daalụ. Ife mmele na-alụ ọrụ mmiri na ọma dị ile erika, ọ bụrụ ofu ife nke ọ na-abụ ife na-abụ ofu. Ị ga-amalụgodu mmiri bụ mmiri gị, chọpụta jide n'aka na ọnya mmiri a bụ mmiri gị, malụ ma mbọsị eke ka eji lụrụ gị ọrụ a, ma mbọsị oye,
ma mbọsị abụọ ma mbọsị nkwọ malị ma ọ n'ụtụtụ ma ọ n'ehihie ma ọ na mgbede abalị iji malị nke anwa ọzọ ị mara ama na mmadụ na-adị ọcha wee na-eje na mmiri onye lụrụ unyi a na-ejere mmiri ịbịa ndị mmiri agbakọta ya azụ maka fada eli ihe lụrụ unyi ọzọ enwere onye ya elu na mmiri asị gị na ebunu ma ọ wụla ewu o si eme na alụchala alụta ọrụ ọtụtụ ọrụ mmiri anaghị aga bụ oke ọchịchọ ndị na-alụ ọrụ a ama o doro m anya na ọ bụghị ihe niile na-alụ ọrụ mmiri ka akpọrọ oku mmiri ọ bụ mmadụ ncha bụ nwa mmiri ọ bụ mmadụ ncha na-efe mmiri na onye yiri ha na white kụchawa bel kpaba nzu n'anya debe okpokpo ava ọ bụla onye mmiri ma ịma sọnwụ nsọ mmiri onye adịghị asọ adị eje na mmiri ịlụ ọrụ mmadụ ọrụ ọ bụ na ewu ka mmiri chọrọ iwere ebunu je lụọ anya ọ ya agarọ ọ bụrụ na ọkụkọ ka mmiri chọrọ ekpunye ewu ọmaga ofugodu bụ gị bụ onye na-eje alụrụ mmadụ ọrụ mmiri inu kedu mmiri nke gị na mmiri ọ dị na mma ịlụgo nke yi onye ahịhịa dị n'anya a na-afụchapụrụ onye ọzọ ahịhịa n'anya ụfọdụ na-eje were ewu ma ihe niile a eji wee gba mmadụ isi maka igba isi ka a na-eje na mmiri ya nwa ịpụta eje tụtụrụ ma tinye n'onu viai gburu ọbara wụa na mmiri ọ bụdalị na gị bụ mmadụ egburu ọbara wụnye gị n'anya wee n'iru otu anụ kere ya afọ ụzọ ya dị hapụ ebulu ibe lụrụ alụ mmiri ya nidi ha ọbara abịa egburu ewu anwa eji gbanwere onye anwa eji agbanwere ndụ mmadụ rapụ ya anya bụ ọchụchụ aja ndụ maka na iwe ọbụla ịbụ eji gbanwere mmadụ adịrọ m igbu egbu eweli ya wezugi ya nye ndị nwunye kpata na ịbịa na ndị na-eme omenala ọfụma na okwu alụsị ma ọ na mmiri ifu ewu ka ọ na-akpagharịsị fụ ọkụkọ ka ọ nusa ebe niile ọ bụ eji gbanwere mmadụ eji gba aja ndụ ma ụfọdụ pụta ọzọ dara ewu tinye na mmiri gbagide mmiri gbagbunyụọ ya anya agwa onye ahụ ị bịara ịlụrụ ọrụ ka ị megidere na ọ bụrụkwa na ewu a sị na ọka ndị na-eri aja ghara iseri ya ị ga-eri aja anwa ka ị gbagburu ewu a na mmiri enwe iririe ọ nọrọ kara mma na ịgbachiri mmadụ onwe tinye ewu anwa na mmiri mmadụ ibi eje seri ya onye bụ inyere onye anwa aka bukwanye ibu ahụ onye anwa bụ ebe a niile na-eme na alụsị ọrụ mmiri mgbodo ya ga ụmụ nwoke ibe m anyị asọrọ nsọ jebe mmiri ọ magoro nwaanyị elu ka ọkada ọ lituo o jebe mmiri si after all na-enwere ibe o mere na ya ejigoro akwa kpochaa ụfọdụ ama ọkwa na ibe eji ekpocha mmadụ ji ekpocha ọra akwụmụchụ ha abụọ dibịa niile mali ụfọdụ asị na ose ọjị na-enye nwoke nsogbu n'ibe o ji bụrụ mmadụ ma ụfọdụ amara ya si na bụ highest na ụdị na gị mgbe ma ịlụsi a na-ejebe ka mmiri na-afụ tupu ị bịa ada agwali mmiri agwali na mmiri bụ chukwu ọ chukwu debere ya ebe a gasị gị ka ọ dịgodo otu aha na onye alụsiri ọrụ mmiri ole ha o si ha n'aka onye lụrụ ya o si n'aka onye ejere ya maka a na-ejere nwaanyị mmiri ma ọ bụrụ na nwunye mmadụ ya na di ya memekọ cha ọ nọrọ na nsọ nwaanyị ọ ma eje mmiri anwa cha onye yi akwa ajadu anyị ejere mmiri cha onye nne ya na mmiri adọ ha na mmadụ alụrụ mmadụ olu mmiri onye enweghị mmiri o si ndị ya chari ibu baịbụl ụra ka ụlọ manụ nwa buru ya bata na mmiri nkịtị ka ị na-eme egwu ka ya bịara ego nwere ebe ọ na-eme ka ọ dịgoro otu a Nnamdi Alụwinne onye nọ mba ofesi ọ bụ iwu na mmadụ ga-abịa onye na-emere ọrụ mmiri ọ bụ iwu na ọ ga-anọ ebe a na-emere eke nwee ike imere ọrụ mmiri kpọọ afịa ole nke a dị mkpa enwere ibe bụ na ekwere mmadụ nkwa ọ bụrụgodị ili na-akpọchi mmadụ na polisi onye a ga-anọ na sel ejebe okwu ya n'aka ndị okwu dị n'aka ọrụ ibe ekwute n'ebe okwu ndị dị n'aka anụ ka ji wee kpọghepụ onye nọ na sel aweli na onye nọ obodo oyibo dịka onye nọ nga maka ọ na-ebetela aka o wesị nọ mmiri bụ nsogbu ya
ibe bụ nsogbu ya nwa bụ ịma mmiri bụ mmiri ya achọpụta mmiri bụ mmiri nke ya mmiri gịnị ka ị kwuru o ji gị ụgwọ wee jebe ka o kwere gị nkwa wee jebe ka ọ na ọ marọ gị wee jebe kedu ibe bụ mkpa gị ebe onye anọ mmiri ewe osisi bịa kwue nkwa na o jesi ya nata na ọ ga-abịa meli ya ihe dị otu a iwere ibe eji ekwe mmiri nkwa je kpere nkwa kpere ya ile ọma ọ bụrụ na mmiri si enye nsogbu ebe ahụ mmiri ahụ esere aka na ibe dị mkpa bụ ịmakwa mmiri nke ọbịa na-enye nsogbu o mebulu ngene na-enye nsogbu ijebe na River Niger ma ọ wụrụ na ụlọasị na-enye nsogbu ịgbagawa na Atlantic maka na Atlantic abụrụgo ocean ụlọasị bụrụ river sọkwa ya bụ mmiri ebe na-ata ata na ọnya kwuru okwu ebe anwa ike dị ebe anwa ọ nọ nyanwa ka ihe eje nala ọda n'isi onye anwa ọlụba ọlụ mbọsị onye a jesisi nata ibe kwuru dị mma ọbịa mezuo nkwa ekwetere ọ bụrụ na nwunye mmiri ya na-enye nsogbu mbọsị o jesi nata eje duoli anya n'iru anyị a na-abọ na a na-achụrụ nwunye mmadụ ma ọ nọrọ ya ọ dị ka nwaanyị onye ọbụla a ga-alụrụ ọrụ mmiri si na ọka ekewa ya na nwunye mmiri ya maọbụ ya na di mmiri ị ga-akwụnata na mmiri ị ga-akwụ na mmiri anwa nke a abụghị nke ime majik na-eji foto ya wee lụọ si na ọ dịgo mma enwekwe ndị nwere ike ọlụọ dị mma mana ma na-alụrụ ụdị ya na nna alụ ọ na-eme onye nna alụrụ ya n'anya ị na-afụ ihe na ya na-abọghị na ọ bụ ezitere m nnukwuru nnu ego ezitere ya ego nu onye lụọ ọlụ avụrọ na okwukwe ka o ji si ka lụọ mana iduru mmadụ ọtụ ụkwụ na mmiri ọlụsi ọlụ mmiri nu ọwụwa arụ na mmiri nu ketọ ibe ọbụla jikọrọ ya na nwunye mmiri maọbụ di mmiri ya ya bụ na ọ dịkwanụ mma Nnamdi alụghị nne na ekene gị